Mayor nke Okpuru ime obodo Awka North na Anambra State bụ Dr. Tangod anago edugo n'iyi ọrụ ndị ụlọ ọgbakọ omebe iwu nke ya bụ okpuru ọchịchị ime obodo ebe ọ nọ wee na-akpọ ha oku ka agbakwazịa nnọọ mbọ hụ na ha mezuru ihe dum ha kwere ndị mmadụ na nkwa oge ha na-achụ nta nkwado ka Emmanuel Okonkwo kọtọpụrụ gị akụkọ a. Bụ ihe mmemme nke merubere n'isi ụlọ ọrụ Awka North Council Area dị n'Achala bụ nnọọ nke anọ n'ime ya wee merube ihe mmemme ịrọpụta ndị ndu nke ya bụ otu. Arọpụtara Maazị Michael Ekemezie dịka onye isi ya bụ otu, rọpụta Maazị Uchenna Ekemezie dịka osote ya. Maazị Nonso Orekie bụkwazi onye arọpụtara dịka onye ji ọkwa Chief Whip, ebe Maazị Nelson Achebe bụ osote ya. Maazị Richard Jidendo bụzi onye arọpụtara dịka onye ji ọkwa Majority Leader ka ọ na-edu ndị otu ahụ dị mmadụ 14 n'ọnụọgụ n'iyi ọrụ. Onye isi ya bụ okpuru ọchịchị kansụl Awka North bụ Dọkịnta Anago, onye gosipụtara olileanya ọ nwere na ndị kanselọs ahụ ga-abụ ndị ga-alụ ọrụ ọma dị iche iche wee nye ndị ha na-anọchite anya ha. Kpọkwuru ha ka ha bụ nnọọ ndị ga-agbanyesi ike ịgba mbọ hụ na ha rụpụta ezigbo ọrụ ma mee ka ndị rọpụta ha bụrụ ndị ga-enwe ntụkwasị obi n'ebe ha nọ site n'ịrụ ezi ọrụ. Ka ọ na-ekwu okwu, onye ji ọkwa Awka North Local Government Abga Chairman bụ Maazị James Onwuka, onye odeakwụkwọ ya bụ otu bụ Chief Amechi Obiesili, chetara ndị otu ahụ mkpa ọ dị ha ịgbanyesi ike hụ na ha ji ya bụ ọkwa enye ha rụpụta ihe a na-ahụ anya ma mee ka otu apụga bụrụ nke ga-esi n'ike na-aba n'ike. Site n'isi ụlọ ọrụ Awka North dị na Achala, abụ m Emmanuel Okonkwo.